osita dele mano Komelo madu ya onamo Wamo Michael Fozo bano Komelo madu ya onamo Osi igwege Komelo madu ya onamo Onoma papa chiso Komelo madu ya onamo Rezo moko dogwe gonu Komelo madu ya onamo Komelo madu ya onamo Ayo ijo wao Ayo ijo wamu Ego netili chimunu Komelo madu ya onamo Yaka moje bian Maka osita dele mano Wamu liwo kenwai Onyoma na South na Tavano Onye njirian onye mobiala kalebuma Gosi gwege Dogunu Onyoma na South Africa Rezo mogo ganirumu Ogi melu madu nyawo na gini Motu ibele madu nyawo na eno Egi yelu madu nyawo na gini Unelulu madu nyawo na gini Onye nnati legu Onye nnati le magamu Osita dele mai Family wodogwu ego nu Onyoma na South na Tavano Wodogwu jele ga na alonyo no Landlord na Sube Osita Landlord na Delta Eya kutu nogo no Osita Akiko muje bia onwala akiko mo yakolunu onye obuna wucha nti ayanu akiko muje bia maka osita dele mma osi gwego mmobi loka mawu Mbosi zenu ba ni osamu ibe Unu mana mpi na-eje ụka Mbosi zenu ba ni osai Unu mana mpi na-eje ụka Onwa puto owu mbosi jela tulo ozi ọmanụ Ọgbọli anwa tulo Kaija n'ụka kaija wuchu kaija tolu chihu mama Nene na tolo juliajo O mesile bianke buo Obi ala tolo zioma mi ejeri ewate O mesile bianke buo Yaka mona kon Ogbole anwa tolo kaija uka Kaija kaijo luchu hu mamae Atulu nweso lumbie Unu kakova na bata Fada machani bono Nindi nwatulu chineke Keja wucha punjo Nini mbibe woviwo Notoga kanya si jelo kama si ejiri ejiji Nisi nkowa me Oburu onye bu ụzọ na-agbasị nya bọsọ Ọ bụ kacha ihu ụzọ ịchọ arụ N'ụlọ ụmụ na mmanwụ egwu Mmaka osita dele mma Wamo Michael Fozo banu Onye ọma na South na Tava Osi igwe ego
Ani manu konara ice Ọgọmmelu mmadụ ya ọ na-amụ. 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 Maka osita adịle mmanụ. Ọgọmmelu mmadụ ya ọ na-amụ. Nwa m Michael Fọzọbanụ. Ọgọmmelu mmadụ ya ọ na-amụ. Onye ọma ose igwe ego. Ọgọmmelu mmadụ ya ọ na-amụ. Ọgọmmelu mmadụ ya ọ na-amụ. Ifulu mu yutu ndị yutubu anyị ejeli n'ododo gwagwụ maka ego na babọ osita na onweli eze dị Ifulu mu yutu ndị yutubu anyị Anambra West niile anyị jeli n'ododo gwagwụ maka ego na abọ osita na onweli eze dị onye ọma osita adịle mmanụ anyị mesịrị gwọ n'ọrụ ụlọ ọnụnụ ndị onye ala aka rili nneni osita na onweli eze dị onye ọ ga-adịle mmanụ gwa m Michael Fọzọbanụ ọ ga-emeli mmadụ nyaabụ anaghị Azụtala ụlọ elu azụta enyi nwanyị agịnị Chimamanda onye ọma onye ọ ga-adịle mmanụ agbaala mara mma na akwụ dị n'iru n'ezi oge ele malụ dị dị eletrik madam dejenu ezi nwa si ya la nwe bịa onye ọma Chimamanda atanụ onye osita adịle mmanụ onye ejeje obodo daalụnụ agbala aka ibie enyi nwanyị onye ọma Chimamanda na-atanụ Mama Chinsomunu kedu maka Chinaleme ndị ejeje obodo nanụ inwesi ka nkenele ezi mama anyị ezi nna iyọmụ ibude Michael Ọfọzọ ezigbo nwe nwere m ọna m mama ya mara gị mmanụ gọ maka osita adịle mmanụ gwa m Michael Ọfọzọbanụ imelụ mmadụ nyawa na gịnị aka m oche bịa ibe mmelụ mmadụ nyawa na m maka osita adịle mma gwa m Michael Ọfọzọbanụ landlọdụ na Delta landlọdụ na Ghana ijele na mma igwe odogwu ijele lụụ n'ọgwụ ịlụlịa maka ndụ anyị osita gwa m Michael Ọfọzọbanụ iwere họtelụ na Sube landlọdụ na-aga n'onye ọmanụ South Oke na Lubele onye ọ ga-adịle mmanụ oyimo osita adịle mmanụ eze ụmụgụ dogwu ego nwanne Sunday nwanne Ọrụkanụ nwanne John dogwu ego osita ijele ka nne ya abịa olugo ijele oliben ọchọkọ abịa se
osita dele mmanụ ọgọmmelụ mmadụ ya ọ na-amụ nwamụ Michael Fọzọba ọgọmmelụ mmadụ ya ọ na-amụ nwanne John Odogwu ego osita ọgọmmelụ mmadụ ya ọ na-amụ iri mele mmadụ nyawa n'aka ọgọmmelụ mmadụ ya ọ na-amụ anyị jelotenu onye ọma osita onye ọma isi mụ kene ndị oyi gị ayo dinga onye ọma dinga nwanna meke nwamma igwe onye ọma onye ọma nwanna abụghị onye ọma igwe igbo na-ama onye ọma na-asatụ gaa n'iru nwanna abụghị Odogwu ego dinga oge imelụ mmadụ nyawa na gị Lampadị nwanne m onye eji eje obodo na ọmaka Sunday nwanne m Chisom Ibeke anyị wee na-ekene Sunday Chisom Ibeke The Rock na Cape Town onye eji eje obodo nnọọ onye ọma Sunday gaa n'iru Sunday Chisom onye eji eje obodo nnọọ gaa n'iru oge imelụ mmadụ nyawa n'aka Emeka osita adịla mma ndị eji eje obodo nnọọ Sunday nwanne m n'ụlọ ụmụ na mmanwụ egwu osita si m ụlọ otu enyi anyị wee na-ekene Mr. Simeon Samuel Chikeluo ezu amaala omikwana m igwe gold na Cape Town Simeon onye ọma Nwasamuel onye ọma igwe gold nwanne m gaa n'iru gold ka ịmala ya nwana lọ South Obili na Cape Town onye ọma Chukwu gozie gị gaa n'iru Simeon Sam gaa n'iru Odogwu onye eji eje obodo nnọọ biko lotele m aisante nwoke chue iwe sita nkeneli aisante Okechu Asco G Odogwu na Brazil ya mara gị mmanụ aisante Odogwu onye eji eje obodo Obili olu ụmụ na mmanwụ egwu gaa n'iru oge imelụ mmadụ nyawa na gị ya ka ma o ji bịa maka osita adịla mmanụ Sylvester nwa ọdụ aha kai na import Odogwu ego nu nwanne Chikwado nwanne ọsa yodo akai kai Jesu to Sylvester China import onye ọma sili nwanne m Odogwu iri melu mmadụ nyawa na gị Emeka osita adịla mma onye eji eje obodo nnọọ sili nwa ọdụ aka ndị eji eje obodo nnọọ iri melu mmadụ nyawa na gị onye ọma onye bụ chi olu ụmụ na mmanwụ egwu Potensi nwanne m Potensi nwanne eke onye bụ chi nwanne eke nụ 1 million Obili ike n'obodo oyibo osita si m loteini iri melu mmadụ nyawa na gị ndị mmadụ nwalarọ be na-abụ enwelu marọ Obili n'ụlọ ya ka mụ na-ekwunu enwelu m enenie nwe ite ọgbọnọbụ ya ka mụ jebe ọzọ nụ obere ọkọ kalụsie anịana m alụsị m ji bili akwa egwu gbagotenu n'olu ụmụ na mmanwụ
waigbo oke alụsị ajiri nenemu iwe mmele mmadụ nyawo na amụnụ maka osita adịlị mmanụ onye ọma Sunday Odogwu wala ebe atị onye ọma oji sistem ọgụ nwanne m Sunday onye ọma na South Africa alebati okwu ọdọnwụ akwụlụ na onye ọma Sunday Odogwu nwanne ogwu eji ọbọghị ike na maleni na taba n'ụlọ ụmụ na mmanwụ Sunday onye ọma Sunday Odogwu wala ebe atị onye ọma South oke na lubili Sunday alụ n'iri mele mọbụ mmanwụ akụlụ nọ na South Africa ka ịzụtala ụlọ gị ya bụ Chidimma jele nwanyị onye ọma Chidimma ezi oge ole malụ uche dị nwunye Sunday onye ọma jele nwanyị onye ọma agbaala male mma na-ahụ ikpe n'iru anyị ji ekene ụmụ yene onwesi ka nkene ụmụazị anya onye ọma Chinelo Obilili nwanne chi na-aza akpala ya bụ nwa Sunday nwa alebati okwu ọdọnwụ oge imele mmadụ nyawo na gịnị ibe imelu mmadụ nyawo kwanaghị ya ka m je bịa maka osita adịlị mma ka ịgbani ya ụkwa abịawa idele onye ọma Peter Odogwu wọbalị jọkemma Peter nwa ife obodo Odogwu ịbụ nwanne kene wọdị mfe ahịa alọ je ka anyị na-etile ego Peter nwa ife obodo wọbalị je gaa n'iru ike na Lagos gị ositasị m ụlọ oteyi ọgụ imelu mmadụ nyawo na gị onye ọma Iwanye Odogwu Iwanye nwa fada onye ọma Iwanye nwanne m Odogwu nwanne busu gaa n'iru Iwanye landlord na Delta bili Ifeanyi Papa Chinedu onye oge adịlị mmanụ kedu maka lọlọ gị eti okwu Atonia nwanyị adị mma ibo ogo mmele mmadụ nyawo na amụnụ ogo mmele mmadụ nyawo na amụnụ onye ọma dede onye ọma fụrụ hemụ edozi ụlọ mgbasi onye ọma gọnọ nwanne m onye oge adịlị mmanụ iri mmele mmadụ nyawo na iwe si ka nkenele gọnọ obi edozi ụlọ mgbasi nwanne alọ ịkọkọ gaa n'iru onye eji obodo nnọọ onye ọma Chinwike ọgụgụba olugo mụ na mmanwụ egwu onye ọma Chinwike ụbọchị elugo mụnụ aka na-agbaghị eke n'ọnya kelarịa arọbe na-abụ m iwe mmelu mmadụ nyawo na amụnụ Odogwu
odogunu ọga imelụ mmadụ nyawo na gị maka ositadịle mma ụwa mụ microphone ọzọ banụ onye ụmụ udenna odogwe udenna nwanne m udenna nwa afọ ọzọ ba olugo ụmụ na mmanwụ egwu ositasi m okene gị onye ụmụ udenna bilini udenna nwa afọ ọzọ ba olu ụmụ na mmanwụ onye jeje obodo nnọnụ onye ọma udenna nwanne m tirilo no onye ọma sirili bili aka na-emebi sọnge onye ọma n'owe gaa n'iru gị melụ mmadụ nyawo na gị maka osita adịle mma osita ọfọ ọzọ ụba bịasị m kene yi nyọga adịle mmanụ onye ọma sirili onye ọma sirili nwanne m sirili nwa chidekwanụ nwanne chinweze onye ọma sirili nwanne kene papa bụ na chi olu mụ na mmanwụ dị nwanne ka bilie ọgọmmelụ mmadụ ya wọna mụ ọgọ imele mmadụ nyawa na gị ọgọmmelụ mmadụ ya wọna mụ maka osita adịle mma ọgọmmelụ mmadụ ya wọna mụ ụlọ ọlụlụ mmadụ nyawa na ya ọgọmmelụ mmadụ ya wọna mụ maka osita adịle mma ọgọmmelụ mmadụ ya wọna mụ moto bele mmadụ nyawa na ya ọgọmmelụ mmadụ ya wọna mụ onye ọma alọye nwa mmadụ na-alụ nwanne alụlụ dogwe gị onye ọma na Lagos steeti landlord na Lagos steeti aka na-eme ọgụ gaa n'iru o jiri sem ọgụ daalụnụ landlord n'obodo anyị alọye landlord na Delta nwanne benjo ti bembem ọgụ imeli mmadụ nyawo na gị Sunday akwala oyo mekene wewelu mmi obuko dị mfe anyị alọnụ gaa n'iru onye jeje obodo nnọọ dogbunu ekene nwa mma gwatụ kaije kenenu kaije zute kene na bụ dị mfe anyị alọ nwanne Pita Igwe Bodo iri mele mụbụ mmanwụ ya ka nje nye kene onye omekene nwa gbalị je n'ala otito onye ụmụogo egbu nne m nwaudekwe afọ ichi nwanne m onye obodo eze na-alụ ngozi oke azụ dekwe oche odeke dị azụ nụ aka na-eme ọgọ gaa n'iru onye oge adịle mmanụ iri melu mmadụ nyawo na gị onye ọma bụ oke odogwu big
gị bụ oke onye ọma onye gwele nwa na-egwe eze a na-egwe eze onye agha kaị ka ịkpọ nwata agwacha akanụ onye eji obodo ngịnị ositasị m kene gịnị onye oge adịlị mmanụ onye ọma dani bili dani ogborụ dogwu ọnwa na-etila ọra nwanne m wegie galela mosu dani onye ọma chifu bụ ọra ọnwa na-etila ọra nwanne m oge imelu mmadụ nyawọkwana gị dani onye ọma ọmaba dani nwanne m ụnụ olulerigo nnenu ya ka mụ na-ebe osi tasị m ụlọteine udo gala onye ọma kirisi udenu o jiri ise m ọgọ dalụnụ kirisi nwude ọmaka ekeze nwanne m kirisi kezu ome ezi nwa mmụọ enwere ụmụnụ ositasi mụ keneyi onye ọma udejehwe utike onye ọma ilebunu dehwe ositasi mụ kenegini wamo microphone ọba osi igwe ego osi ka nloteyi butiki onye ọma dehwe ilebunu dehwe odogunu oji akwa maọbụ odogwu idele kamia salibasa mmadụ nyawọna m ọgọmmelụ mmadụ ya wọna m maka osita adịlị mma ọgọmmelụ mmadụ ya wọna m eso mọgọ dogwu ego osita ọgọmmelụ mmadụ ya wọna m moto ogbere mmadụ nyawọna ya ọgọmmelụ mmadụ ya wọna m ụnọ ọlụlụ mmadụ nyawọna ya ọgọmmelụ mmadụ ya wọna m onye ọma Sunday bili onye ọma na South bili ọbada egwu onye ọma ọbada egwu ọkọ ngwọ aka mela mala melu munu iwesi ka nkene ụmụnne gị nụ ọ maka ọfọ ma nwanne yi nwamụ maịka ọfọ ọzọ vanụ ọma nwanne m nyoga adịle mmanụ ọ maka achụ ma nwanne yi nwamụ maịka ọfọ ọzọ vanụ kedu maka Dennis nwanne yi n'ihe wamo microphone ọvanụ n'oge adịlị mma o iri melu mmadụ nyawọ n'anyị inwesi ka nlotere gị Chief Obi Okolo Chibuzor James n'ogbe Obi village n'Ugbolunu Alozie Kingdom Ogbuechi nna ya lugowa ọgbata obi ewa ma Farmers Kingdom ọmọlọra na Blade DEO Victory
concept and chairman children of pure water in Kobolu, Delta State. When we see can tell all Chief Mrs. Victoria Wola Obiokoro and Mrs. Vivian Waneka Obiokoro. Yena logo onyomae olo mo na manwebu onye jeje obodo na n'ugbolu ka n'iru oge imelu mmadụ nyawo na gị ya ka mo je bịa maka osita adịle mma. One more microphone ọba onye ka nwanne m olo mo na manwebu ka osita adịle mma onye ọma na South Benin Ogomele mmadụ nyawo kwanya Otokolo mmadụ nyawo ne Unalolo mmadụ nyawo ne One more microphone ọbanụ onye mosita adịle mma Papa Chisomue onye mosita ga n'iru Wezi nwamili igwe ego sita ọdachi ikwu gozi ike Ogomele mmadụ